But I want to ask you some questions. Mathias ezeaku, after all these things, they watch Christians and ndị otu nwa baby virgin na ndị otu Elijah Enugu, so you expect them to come and vote for you. On a man na Christians juru n'obodo ndị na-ekwu, because power baga aka onanja for Mathias ezeaku, I swear by Almighty God, gị nwa nke nweta power ya na-achọ ụnụ ụka ị ga-emechi with one or two rubbish reason ga-ebu ibu Mathias ezeaku. Even in a claim in a Peter, according to Council, one of the interview I granted very soon. I love humanity, and I see Mr. Peter Obi and Kwankwaso as people who are fighting. Peter Obi. So Peter Obi na kwado the Peter Obi bro, Peter Obi, a good Christian. Only 1 year nwoke bụ Reverend Father, a good Christian. They say now no ni Jesu bi ga kwadia. Oga ifo sabai masabo, ifo ndị bịara igbu manani ya ema. Nkwari na akwari ya. Ihe akwa one of the things in castigate before government emen ka gịnị ka ị bịadere ebe ihe mere self. Ịchịkọchaga ego na kpata ego ụmụ mmadụ mie na ịchọkọ ka iwere ịgbaba into politics ka iwe cover onwe gị. Mathias ezeaku, I know you have plan mgbe ị na-ebido, mana ama m na plan gị ruru ụdị a. Nya anya nja afọ gị Mathias ezeaku, anya nja afọ gị nwee ezigbo plan for Nigeria. Nwee very good plan for Nigeria. If anyone want to be president of this country, Mathias ezeaku, or even governor of a state, hey, Chineke, enwekwa ụlọ ụka ọbụla mere virgin, amale kpatara, enwekwe onye ọbụla ọsọsọ ndị omenala. Mana aka m asị na ka iyo ndị bidokwe n'oge kịta gwa ndị otu omenala gaa, ndị a sị na ndị na-eje ụka, onwe ihe na-agwabe ndị na-eje ụka. Is there anything when you now go by ife na adi believe and they really food this and that. You make it go na bukwa ya so na stream. That's why the guy videos ya everywhere online. I need the media play again. But today you better now ke contest ya. Manakwa na so ndo omena na aga tụrụ gị vote. Hope kwa no ndị omena na bozo eziokwu na ndụ aga tụrụ gị vote. So ndị akwenyere nke ikwenyere ga tụrụ gị vote. Because so mad and what motivated me as well to join NDC is because I'm someone that loves humanity. What led me to build a nice hospital for my people in Anambra State for the less privileged, where our women put to bed free of charge, called Women and Healing Hospital Maternity. I've also touched a lot of lives, built about 32 houses for the less privileged, took a lot of sick people to India for different medical treatment and surgeries. I've saved over 6,000. Christian ọbụla tiri gị vote, ndị otu ebuka obi ọbụla, ndị ọbụla na-eje Zion ministry tụrụ gị vote Mathias ezeaku, na-ama ịcha ihe onye ma na iberibe na-akpọ ka abụ. O nwere onye otu ọbụla na-eje Mbaka